Ndị Chinaza mere ihe mere na school tata. Ozugbo ha gbasacha school, ndị ọgọ unknown men, unknown gunmen bata na school mee ha na-agba n'egbe, ha na-agba egbe up and down, ha na-agba egbe up and down. Ihe mere mụ ọbụla ntụtụ si na window pụọ. Ai! Unknown gunmen kwa? Yes, atụsị bata na school, oh, a na-agba egbe, a na-agba egbe, a na-agba ya ọsọ ka m ji si na school pụọ. Ndị ndị ọzọ amara m nwere ndị nke egbe ma nwere ndị egbe ka ọ gịnị. Onye nkụzi, kọnọ bụrụ pen bịa. Gịnị mere jiri pen a na-asa agụ? Kọnọ bụrụ agụ a kụziri na pen is better than sword. Mana Chinasa bụrụ ụdịrị ya. 2 minutes of ọsọ. Yeah! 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 Bụrụ nwa nke sef.